100.7 ma o jiri ala nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gwazie gị o siri mee. Ntị ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Naijiria, agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ụmụ Igbo na Okwu 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Mgbajizie gwa ndị ya adịghị. Echo FM 100.7, the fresh news people. Gwangwangwamu onye gagwa. Gwangwangwamu onye gagwa. Onye gagwa me yoyo. Onye gagwa me. Onye gagwa me yoyo. Onye gagwa me mama. Mama yoyo. Papa yoyo. Asịa yara ndụkpa ka onye ire rie. Ndụ bụ isi, ndụ bụ eze, ndụ ka akọ. Ndụ bụ ihe niile. Onye dị ndụ ga-akpata akọ. Onye dị ndụ ga-arụ ụlọ. Onye dị ndụ ga-agba ụgbọala. N'ihi ya ịbụrụ onye dị ndụ golibe amami na agbata maka ndị na-enye mkpesa. God when, God when, God why, God why. Mana ịdị ndụ o ịmakwa ihe ị nwere. Ihe a na-anaghị eji ego azụtanwu. God Chineke bi n'eluigwe mee na ya nnọọ. Anyị abụrụ ndị hụrụ ọnwa nke itoolu nke afọ 2025. I chere na ọ dị mfe? Ọ dịghị mfe o. Kemgbe ị gbarapụta ụwa ị hụtụla Septemba 2025? No. Ọwụ ihe Chukwu na-eme o wee bụrụ ya. N'ihi ya bụ Chineke mere ka ọ dịara anyị otu anyị si ya narachasị ekele. Ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ eji m n'aka na onwe na ka isi ṅaa ntị ka ile ma ị ga n'olu na mgbede Tọzdee gara aga ya na ụtụtụ Fraịde. Mana enu ya olu Uchenna Clever o nwere ihe mere ede jiri wee bee nwee n'ọkwa. Nke bụ eziokwu bụ na nna m nwụrụ. O wee bụrụ ya unu kwesịrị ịmata na ya bụ ihe na-agbawa obi. Ịgwa gị eziokwu, Uchenna Clever na-eru uju. Ana m eru uju nna m onye hụrụ zọọ m n'elu m ala. Asị ka mkpụrụ obi ya zie ike na ndokwa. Ka mkpụrụ obi Inspector Lawrence Amade zie ike na ndokwa. Amen. Ka ọ dịzi ngwanụ ka anyị jezie eje ka ọ n'obi onye anyị bịara na nke ya nọrọkwa ebe ahụ eme na ngagharị. egeruo atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba m ihe riri n'ikpeazụ o geranụ ya nnọọ anyị gbamara m
Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị mbụ nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ Nkwọ. N'ụtụtụ taa onye unu ga-anụ olu ya bụ mụnwa n'onwe m, Uchenna Clever Ọnụọha, nwa gramma ya zụziri nke ọma, bọbọ nkịtị n'onwe ya, nwoke na-agba mbọ ka ike kwere ya, odogbo nwa ma ọ mee ya amami na wata. Awụchala mbọ na awụchala m ịlakwa azụ ọbụla adịghị na ya nwune. Na mbụ na mbụ ka anyị gbapụ ya ọsọ je nnọọ je mee ka ị nụrụ ka kpọrọkpọtọ si wee gbaa n'ihu enyi na akpụkpọ akụkọ Vanguard. Gezie ntị. Ọchịchị Tinubu bụ ọchịchị emenyere nwa Ogwugwu emenyere nwa Anosike ka ọchịchị etiti kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ ihu eluigwe n'ala anyị bụ Nigeria Meteorological Agency ma ọ bụkwanụ NIMET n'aha mkpirisi bekee apụtala kwuo na a ga-enwe oke mmiri ozuzo bụ nke ga-ebu egbe eluigwe gbaa gburugburu ala anyị malite n'ụbọchị Mọnde ruo ụbọchị Wenesde. Ndume etiela mkpu n'oke oluwo gbasara oke ogbugbu ndị Boko Haram maliteghara igbu ndị mmadụ n'obodo ndị e nwere na steeti Borno bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwu bọọlụ Bayern Munich adịla njikere igoro nwa amadi ji agbara ndị Super Eagles ala anyị bọọlụ n'ihu bụ Ademola Lookman. Jụnụ ka ọkwa ntụliaka elu kansụl ime obodo emere na steeti Rivers siri gbaa ka Atiku gwara ndị otu pati ọzọ bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Festus Kiyamo adọọla otu pati PDP aka na ntị gbasara ịkpọpụta Jonathan na Obi dịka ndị ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onye isi ala Naịjirịa. Ọchịchị Tinubu bụ ọchịchị emenyere nwa Ogwugwu emenyere nwa Anosike. Ọchịchị ya emenyere na mpaghara na ngalaba niile dịgasị iche iche e nwere n'ala anyị ka ọchịchị etiti kporo bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na tiketi onye isi ala otu pati PDP agaghị m ekwe ka zonin kewa anyị ka onye ama ama n'otu pati PDP bụ Benga Olawapụ Hashim kwuru. Ndị uwe ojii apụtala mee ka ọha na eze mara na-egbupụla otu nwoke ọwa aha ya bụ Dick Nnachiisi na steeti Ebonyi n'ihi esemokwu ala bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mgbe egbe akụgbuola otu nwaanyị ọwụ dị ime dịka ndị agha nọ na-achụgharị ndị ego ọkụ yahoo na steeti Delta. Ndị na-achị na amabu ngwa ọgụ egbuola mmadụ abụọ na mwakpo ọhụrụ ha wakporo steeti Benue bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwu bọọlụ Barcelona na otu egwu bọọlụ Rayo Vallecano
adaala ụkọ otu ọkpụ goolu na amamaka egwuregwu bọọlụ La Liga akụrụ n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde. A ka nọkwa na-eme nrụrụ aka n'obodo anyị bụ Naịjirịa ka ndị ozi Chineke gwara Tinubu, bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ na-ahụ maka nri na ọgwụ n'ala anyị bụ NAFDAC n'aha mkpirisi bekee adọọla ọha na eze aka na ntị gbasara ọgwụ ọgbụgba adịgboloja akpọrọ Gold Vision Oxytocin Injection. Bụcha nnọọ akụkọ ndị anyị hụrụ dara gbem yọm yọm tim tim cham cham na akwụkwọ akụkọ Vanguard. O wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ n'ụtụtụ a gee ntị. Ya bụrụ na ị gabeghị na Facebook, gbalịa gaa na Facebook, ọ bụ ebe ị ga-anọ nwee ike na-ekiri m live. Nwee ike na-ekiri m live, ọ dị oke mkpa. N'ụtụtụ anyị ga-eleba ya anya bụ okwu a si n'ọnụ onye isi ala ọchịchị etiti dapụta na ọchịchị Tinubu bụ ọchịchị emenyere nwa Ogwugwu, emenyere nwa Anosike. Ọchịchị ya menyere ndị ọha ji egbe, ma ya emenyere ndị ide atọ, ya emenyere ndị Oru East ya emenyere ndị Awụsa, ya emenyere ndị Igbo, ya emenyere ndị gịnị Yoruba. Ajụjụ m na-ajụ n'ụtụtụ a m chọrọ ịjụ gị, gị bụ onye na-ege ntị, bụ gee ntị. Nke ọ bụ eziokwu na ọchịchị Tinubu bụ ọchịchị emenyere nwa Ogwugwu, emenyere nwa Anosike dịka ọchịchị etiti si wee kwuo ya? N'ihi ya, ị garuo na Facebook gị gbalịa saachị ya Eko FM, ịsaachị ya ikiliki ịkpam nwee ike kiriwe live, nwekwana ike zibata ozi gị gbasara ya bụ isiokwu a anyị ga-eleba anya n'ụtụtụ a. Ka ọ dị, ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ ihu eluigwe n'ala anyị bụ Nigerian Meteorological Agency ma ọ bụkwa NIMET n'aha mkpirisi bekee ya apụtala kwuo na a ga-enwe oke mmiri ozuzo bụ nke ga-ebu egbe eluigwe gbaa gburugburu ala anyị malite n'ụbọchị Mọnde ruo ụbọchị Wenesde. Ịma Igbo mụrụ m ji atụ ilu na aya mara ọkwa ya ekwesịghị iri nwa mgbọrọ. Ụkpala ọbụla okpoko gburu ọ bụ ntị chiri ya. Ama mme na aghọta, n'ihi ya ị na-apụkwa gbalịa jiri nche mmiri gị, ị na-agakwa gị mara ka ị ga-esi aga. Ama mme na aghọta, o wee bụrụ ya. Ka ọ dị, Atiku Abubakar apụtala gwa ndị otu pati ọzọ na-abụghị ndị otu pati APC some ntụliaka elu na steeti Rivers na ha nwakwala anwa nabata ka okwe ntụliaka elu kansụl ime obodo na nke kanselọ emere na steeti Rivers siri wee gbaa, bụ ebe otu pati APC nọ nnọọ jiri azịza lee kansụl ime obodo 20 na ya bụ steeti Rivers zakọrọ ya otu a, hapụra PDP naanị kansụl ime obodo 3. Amame na aghọta. Ka ọ dị, Atiku agwala ndị otu pati ọzọ sozo ya bụ ọkwa na-abụghị ndị otu pati PDP na ha nabatakwala rizọtụ ahụ, ha nwakwala anwa nabata rizọtụ ahụ. Amame na aghọta. Wee bụrụ ya, ụmụnne ike gwọrọ mana we dey look, we know the judge. Wee bụrụ ya, ọ dị, ndị uwe ojii apụtala mee ka ọha na eze mara na elele otu nwoke ọwụ aha ya bụ Dick Nnachi bepụ ya isi nnọọ chararam, isi ya daa, ozu ya dọrọ na steeti Ebonyi n'ihi esemokwu ala. Agwa gị, ndị ala tarala isi ha n'obodo anyị bụ Naijiria, ọkacha n'ala Igbo ga-egba n'aka nwanne na nwanne na-ada ala ka a na-ekwula ka a na-akala. Ị gaala nnọọ gachọ ga-ewere ọgwụ lee nwanne gị gbuo n'ala dị ga-ebịa ụwa, ala ga-anọkwa ga-laa. A na-eji gị si jiri ya nwayọọ gị sapụkede m, I will deal with him. Onye dị ka ị na-abari, onye ka ị na-agbali elu nwanne gị, ikekwe gị nwa ṅụfọrọ ya ara ma ọ ya nwa ṅụfọrọ gị. Onye gburu nwanne ya ọzọ ana dike, a na-eke ike n'ụlọ. Amame na aghọta, a na-eke ike n'ụlọ. O ruola n'ogo nke ịbịa were ọgwụ liera nwanne gị. O ruola n'ogo nke ịkpọba nwanne gị ụlọ kemgbe ọtụtụ afọ ọ nọ na ya na ọrịa nọ na-ebi n'aka, obiọma na-akpa gị, ma na-esowe ihe ya na ihe ọ na-agabiga, gị nwa aka gị dị na ya. Ọ dị ego.
ihe Chineke ga-ekpe erika. Mana o ruo n'ụbọchị ụka nwanne, ị gaa na vileji ma owu eke onwekwa onye ị ga-ahụ onye ọbụla agacha ụka. Anyị wee na-ajụ dịsị ndị a na-elidi ọgwụ n'ihe na-eliere mmadụ ibe ha ọgwụ, kedu ndị na-elidi ihe a ike kwere. Mana otu ihe doro anya bụ na ọ bụ mkpụrụ ọbụla onye kọrọ ka ọ ga-aghọrọ. Ọ bụ mkpụrụ ọbụla onye kọrọ ka ọ ga-eme gịnị ka ọ ga-aghọrọ. Ọ dị oke mkpa. N'ihi ya, ihe ọbụla ị na-eme n'elu ụwa ị hụtara onwe gị n'ime ya, gị gbado anya, gị kpachapụ anya, maka na otu ụbọchị anaghị emeta ya na Chineke ekwela, anaghị ekpeta ya n'ekpere. Otu ụbọchị mụ na gị ga-agha ụwa ala, mana ọfọ anyị bụ na anyị agaghị anwụ ọnwụ erighị eri nwune. Ka ọ dị, akụkọ a nụrụ ekwuola na mgbọ egbe akụgbuola otu nwaanyị ọwụ dị ime dịka ndị agha nọ na-achụgharị ndị ego ọkọ yahoo agbapụkwara egbe agbapụ ha ihe anụkwara kpa mgbe egbe abịa nnọọ mapụ lee otu nwaanyị ọwụ dị ime kụgbuo ya kpa ozu ya adọrọ. Amami na weta ọ dị ego o wee bụrụ ya. Ndị na-achị na-amabụ ngwa ọgụ egbuola mmadụ abụọ na mwakpo ọhụrụ ha wakporo steeti Benue. Ịma a na-ekwu ya, o nwere ndị na-agaghị aghọtacha ya. Onwe ka isi dee akwụkwọ degara ma ndị a na-ahụ maka ndị na-achị nama ha ga ụkpụ ga aka puo na aka ndị be ha adịghị na ya, na aka ndị na-arụ ọrụ ha ọrụ adịghị na ya. Mana kedu ndị na-akpa mkpamkpa n'obodo nke m nwanne? Na nso nso a ka ya bụ akụkọ a mere. Ọ fọdụrụ ntakịrị ka a gbagbuo otu onye ọwụ n'obodo m. Amami na ghọta, ndị Fulani ndị a na-akpagharị n'ime ọhịa, na-akpagharị n'ubi ndị dị n'obodo m. Ọ fọrọ ntakịrị otu a ka a gbagbuo otu onye obodo m, ewezụga na Chineke ya dị ndụ, agbaala ya kpa ya agbafuo. Ha nọ na-epigharị n'ọhịa niile dịgasị iche iche. Anyị na-ekwu ya, na-eti ya bụ mkpu si gọọmenti biko mara kene nọ ihe unu ga-eme gbasara nke a. Kịtịkịtị kpọkpọ eji ole nne gị kọkọrọrọ m, eju ole nne gị kọkọrọrọ m. Lee sekuriti dị n'obodo m, ọbụla dị meshin nkịtị ha enweghị, second hand dị no get. A na-agba aka achọ ihe na-ata arụ, a na-agba aka achọ ihe na-eme gịnị na-ata arụ. A na-ekwusị aga ime obodo gị ga-ahiwe otu ọrụ nchekwa, aga ime obodo ga-ahiwe otu ọrụ nchekwa. Kedu dị ihe gọọmenti na-eme gbasara maka nke a? Ya bụrụ ma gọọmenti gaa n'ime ime obodo dịgasị iche iche hiwe otu ọrụ nchekwa dịgasị iche iche, ọ ga-enye aka n'ebe o buru ibu. Gekwa ntị, ọ họrọ ahụ ndị uwe ojii bịa n'obodo m mara ka ọhịa obodo m dị, mara ka ha ga-esi achụ ndị a. Ma n'ime ndị ọrụ nchekwa dị n'obodo m, kwado ha nke ọma, bunye ha ngwa ọgụ si ha chụwa ndị a. Ọ ga-adịara ha mfe, maka na onye ma aka ọkwa na-achị ya. Ọ bụ onye ma ọhịa be gị ga-achụ ndị ahụ ma egene chụta ya. Mana leenụ, ụfọdụ n'ime ha kpọrọ onwe ha ndị ọrụ nchekwa enweghị egbe nke ha ji enwe mma, nke ha ji enwe tọọchị, nke ha ji enwe ụgbọala. Ọ dị ego mụ na ike gwọrọ, mana agwa gị ego a na-amawapụta kwa afọ ọbụla maka ọrụ nchekwa, maka nchekwa ga-ịgba n'aka onye dịka a na-awọrị. Ọ dị ego. Ụlọ ọrụ na-ahụ maka nri na ọgwụ n'ala anyị bụ NAFDAC n'aha mkpirisi bekee adọọla ọha na eze aka na ntị gbasara ọgwụ ọgbụgba adịgboloja akpọrọ Gold Vision Oxytocin Injection. Amamme na-aghọta. Ịnụ na ya n'ụtụtụ a, gbadokwa anya. O nwere ọgwụ adịgboloja na-agagharị ugbu a akpọrọ Gold Vision Oxytocin Injection. N'ihi ya ma egene gbado anya, ị na-agbakwala, jụkwa ese. O nwere ndị ga-aga ịgba ọgwụ, ị gaghị ajụdịsị ntụtụ a chọrọ iji adụ m n'ahụ, ntụtụ a ọkwa nke ọhụrụ ya. Ọ bụ ihe ọbụla ewepụtara adụnye gị kpem, ihe ọbụla ewepụtara adụnye gị kpem, gị tachi ihu. Gbadokwa anya ka hapụ iji ndụdụ ejido onye bụ HIV dụọ gị. Ya bụrụ na i butela HIV, o wee bụrụ ya. Nke bụ eziokwu bụ na ọ bụ mkpụgharị ka eji ere nwambe anaghị anọ otu ebe a zatacha ezi. Ọ bụkwanụ mkpụgharị nwune ka eji ere nwamkpi. N'ihi ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị.
agbapụla otu nwoke ọwa isi na steeti Ebonyi n'ihi esomokwu ala bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na amụnyena otu nwaanyị ọwụ aha ya bụ Amaye ọkụ na steeti Ebonyi n'ihi ebubo na o kwutọrọ Chineke. 2027 otu pati PDP nwere ike ha agaghị enwe onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọ ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 ma ha nwa kpọpụta Jonathan ka onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Festus Keyamo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na sonyere otu pati APC ma kwụsị dị na-eji aha Peter Obi alafere ka Isaac Fayose bụ nwanne nwoke aka chịburu steeti Ekiti bụ Ayo Fayose gwara Deji Adeyanju. Otu pati African Democratic Congress bụ ADC apụtala kwuo na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ha akwụsịtụla onye isi oche ha bụ Don Naman Obinna ọrụ bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gaanụ n'ihu na-enwe ntụkwasị obi na atụmatụ Renewed Hope Agenda onye isi ala Tinubu webatara n'ọchịchị ya ka ụlọ ọrụ National Orientation Agency rịọrọ ndị Naịjirịa n'arịrịọ. Onye bụbu onye Inspector General ndị uwe ojii ala anyị bụ Solomon Arase anwụọna bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntuli aka elu kansụl ime obodo steeti Rivers otu pati APC enwetala mmeri na kansụl ime obodo 20 dị na ya bụ steeti Rivers ebe otu pati PDP nwetara mmeri naanị na kansụl ime obodo 3. Gọvanọ steeti Kaduna bụ Basani bụ nwa nkụzieri ihe ka El-Rufai kwuru bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na achọrọ m udo ka nwunye Jonathan bụ Patience Jonathan kwuru dịka ọ jụrụ jụwa isi ịlọghachi na Presidential Villa dị na Abuja. 2027 ama m ebe eliri ozu otu pati APC ka El-Rufai suru aka n'ala dee n'ire ime ka Tinubu gbarụkwaghịm bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụrụ na Tinubu họpụtara n'ọkwa minista akara m ịgba arụkwaghịm ka El-Rufai kwuru. Unu na-akpagbu ma na-amaja ndị otu pati ọzọ ka otu pati African Democratic Congress bụ ADC gwara ndị uwe ojii steeti Kaduna bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anwụchiela otu nwoke ọwụ dị afọ 29 aha ya bụ Isiaka Hassan maka igbu obere nwatakịrị nwoke dị afọ 5 years. Aka gọvanọ steeti Kaduna bụ Basani so na mwakpo awakporo m na ndị otu pati ọzọ ama ama na steeti Kaduna ka El-Rufai kwuru.
abịa n'ịkụ egwu na Naịjirịa ka ọ dị ugbu a Burna Boy na-agba onye nke mbụ ka Two-Face ji akụ egwu kwuru bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na achọghị dị m ịma ihe ndị iro m chere gbasara m ka El-Rufai kwuru 2027 deba na aha ịtụ vootu Chineke agaghị esi n'eluigwe bịa họpụtara unu ndị ndu ka Peter Obi gwara ndị ntorobịa Naịjirịa bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ ukporo na-enweghị isi na ọdụ Tinubu webatara n'ọchịchị ya lere ọrụ ụgbọala anyị kụwasa ya ma wetakwuru anyị ogbenye ọnụ ntụ ka El-Rufai kwuru. O wee bụrụ ya ka ọ dịkwa achọrọ m iji ohere a mee ka ị mara ma ọ bụrụ na ị sonyehụrụ na onwe ka isi gaa na Facebook jee ebe ahụ jee sonyere anyị kiriwe m live. Ị ka na-eme IT na village gị n'ihi ya gawa na Facebook iruo Facebook gị jiri nwayọọ taịpụọ Eko FM kliki ịkpam kiriwe m live nwee ike tinyeke n'ọnụ n'isiokwu anyị ga-eleba anya na ụtụtụ abụ nke gbadoro ụkwụ n'okwu a ọchịchị etiti kwuru na ọchịchị Tinubu na-emenyere nwa Ogwugwu na-emenyere nwa Anosike na ka o si akpaso ndị Yoruba agwa ka o si akpaso ndị Igbo agwa ka o sikwa akpaso ndị Hausa agwa amamme na aghọta abịala nnọọ kwuo na ọwa asị ikwuo na ọwa asị gị back ya up with reason amamme na aghọta kedu ihe mere iji kwuo na ọwa asị isikwana kedu ihe mere iji kwuo gịnị ọ dị oke mkpa o wee bụrụ ya ka ọ dị El-Rufai apụtala kwuo na ọ bụ ụkpụrụ na-enweghị isi na ọdụ Tinubu webatara n'ọchịchị ya bịara nnọọ lee ọrụ ụgbọala anyị kụwasa ya wetakwuru anyị ogbenye ọnụ ntụ n'obodo anyị abụ Naịjirịa ụmụnne ọ dị ego ike gwọrọ ka ọ dị Peter Obi apụtala gwa ndị Naịjirịa na ha gbalịa debanye aha maka ịtụ vootu na Chineke agaghị esi n'eluigwe bịa họpụtara ha ndị ndu amame na aghọta ha gbalịa debanye aha maka ime gịnị ịtụ vootu na Chineke emekata n'ụwa si n'eluigwe bịa họpụtara ndị Naịjirịa ndị ndu na anaghị eme ya eme ajụjụ wee bụrụ vootu anyị ọ na-aka ntụ vootu anyị ọ na-aka ntụ ọtụtụ ndị Naịjirịa ka nọkwa na-esi agụgụ na ọwa asị our vote no dey count our vote no dey count ụfọdụ ndị mmadụ nọ na-esi agụ ka ileziekwa n'anya ị ga-ahụ na ome dị na ya ome dị na ya maka na mgbe ụfọdụ atụcha ihe gị nwa ga-eji anya gị hụ ebe ị tụrụ vootu ga-agwa gị na onye dị otu a meriri mana akpọzie ya gwa onye ọzọ emerie kedu ihe ga-amotiveti ha gị ịga ha ọzọ ọ dị ego ike gwọrọ ka ọ dị na-abịaghị ịbịagbuwe oge ọbụla ka m gbapụ ya ọsọ mee ka ị nụrụ ka o si wee hịọtụọ n'akwụkwọ akụkọ The Statesman gezie ntị ndị uwe ojii steeti Imo gọọmenti steeti Imo ebinye n'aka n'akwụkwọ nga atọ ịtụtegharị mmiri Nworie na mmiri ọta mmiri ka ọ bụrụ ebe izu ike pụrụ iche na ebe a na-ekpori mgbe bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ TUC nke ngalaba steeti Imo eburula abụ ekele ha ka gị na-ebugara gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma n'ihi o welikoro ụgwọ ọnwa opekata mpe bụ minimum wage onye bụbu onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Solomon Arase anwụọna dịka ọ gbachara afọ 69 bụ 69 years bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akụkọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mweliku Uzodimma welikuru ụgwọ ọnwa ndị ọrụ bụ ihe mgbaàmà ezi ọchịchị wee bụrụ ya ka ọ dịkwa achọrọ m iji ohere adọ ndị na-abịa nnọọ were foto na-abụghị control post arụ na control ya dị ebe unu si weta nke ahụ AI ya na-agba ndị mmadụ na ọwa ihe arụrụ kwụsị na ịdị na-efesa foto adịgboloja ahụ
bụ sị na ịdị na-efesa foto adịgboloja. Amami na aghọta, ịchọ ịga zie ọha na eze control post arụrụ na control, ihe ahụ arụrụ flyover ahụ arụrụ na control, gaa ebe ahụ see ya pichọ postuo ka ọha na eze nwee ike hụrụ ya. Ọwụ gị ga generate AI gị na-edisive ọha na eze. O nwere ka ọ dị biko nọ ka akpọ ihe aha dịka o si wee dị. Ọ dị oke mkpa. Nke bụ eziokwu bụ na gọọmenti steeti Imo agbalịala n'ịrụ ya bụ flyover, mana ọ na-abịazili abịa nnọọ na hype. O nwere ihe wụ hyping ndị nke na-enweghị isi ya na ọdụ ya. Gị hụcha ihe onyonyo gị na-ajụsị ihe a ọ flyover arụ na control dị ihe a ike gbara. Ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akwụkwọ akụkọ the white paper Mbitolu ADC, ọ bụ ndị bịakọtara ọnụ n'ụdị coalition ga-ewepụta esiko list nke kansụl ime obodo na nke ward ka nọ nso mkpakpuru, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ the white paper. Ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka m ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma m lọghachie ụnụ manụ ka anyị si eme ya. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ okwu ya si n'ọnụ ọchịchị etiti pụta na ọchịchị Tinubu bụ ọchịchị emenyere nwa Ogwugwu emenyere nwa Anosike. Anyị wee na-ajụ gị sị, ọ bụ eziokwu? O nwere ume ị hụtara na nke a? Gaa na Facebook anyị zibatara anyị ozi, dịkwanụ njikere itinye ọnụ n'okwu ma nlọghachi, n'ihi ya agagharịkwala agagharị. Jizọs bịara n'ụwa nwa n'ihi mmehie mụ na gị, nwa mefu lọta. Renewal Evangelical Ministry, aka afọ a ga-amalite kpọmkwem n'abalị 25 n'ọnwa Septemba nke emume colloquium n'ahịa Ajọkụ Center Owerri. N'abalị 26 ya ka nkụzi ahịa Ajọkụ ga-anọ na Emmanuel Igwe Anyanwụ International Conference Center Owerri. Igbo kwezuonu ekwekọ amagbo. Onye nkụzi nke afọ a ga-awụ Most Reverend Professor Godfrey Igwebike Ona, Bishop nke Nsụka Catholic Diocese. Isiokwu bụ nchekwa
akụnụba nakwa ọdịnihu ndị Igbo. Ekelele aka na-achị steeti Imo, Gọvanọ Hope Uzodimma, onye weghachitekwara emume Ahịajọkụ. Osu enwe ọnụ nwune onye bụkwa na ụsụ na-aghọta mmadụ abụrọ Chukwu na-aghọta
n'otu akụkụ okwu ahụ wee eziokwu na ọchịchị Tinubu na-emenyere ebe ọbụla abịa n'ụzọ ọzọ ọwụashị oke ka m malite from the Senate President ọwụ onye ebe ewekwala iwe ọ dị egwu gị mama gbapụ ya ọsọ ịnụ oke onye isi ngwo ndị agha ala anyị ọwụ onye ebe nke ndị polisi ọwụ onye ebe nke ndị Air Force ọwụ ndị ebe nke ndị Navy ọwụ onye ebe owu ofu onye Igbo nnọdị ya ahịa tere m ndị a na-eriju afọ ha na-adachi ụzọ ihe ọ ga-ekwu ma amarasị ogwu eziokwu na ọchịchị a na-emenyere ebe niile ewu oke gbuo a na-egbu n'ala Igbo a na-egbu n'ala Hausa na-egbu na ya ala Yoruba mmadụ ole nwụrụ anwụ na Benue steeti oke abido na South East anya mmadụ ole nwụrụla anwụ akụkọ ndị a niile elu na-ewepụtasịrị anyị ọwa ashị ka anyị na-anụ na-egburu ebe a o nwere nchekwa ngakarị na ọchịchị ọbụla o nwere ihe ngwara ọkpụrụkpụ ngakarị ichekwa ndụ mmadụ ndị a hapụ ha na-eme ihe niile onye na-eriju afọ ọpụta o were nriju afọ ya na-akọva the sins nọ n'etiti ha ya gaziere anyị akawụkwa m praise God isi m Douglas akpọ ya gaziere gị no praise God o wee bụrụ ya ka ọ dị n'ụtụtụ a ahụ na m ozi gị ezigbote ọyị nwaanyị nọ na DC Owerri isi kpọmkwem n'ala Enyi street zibata ozi gị si sọri o na uche God isi ụtụtụ ọma na awa o Jizọs Kraịst nna gị ọnwụrụ nna m agwụgo nwaanyị nọ na di ka ọ dị ahụ na m ozi gị n'ụtụtụ a kedu ebe aha gị ahụ gara ụzọ echi bụ chicken sumptuous ọsọ ụtụtụ ọma uche ọ na-agọrọ m ọfọ ọnwa ọhụrụ ọma ọsọ uche na mbiko na nkara obi maka ọnwụ nna m na gbasara ya bụ ihe ahụ mere na nke a bụ okwu nkasi obi ndị nọ n'ahụhụ mana n'ime ihe niile na iwo conquerors na enwe a nice day ya gaziere gị nọ ahụ na m nke gị Judith Chizoba ọha ọsọ uche biko na nkara gịnị obi ọ na-agọ ọkwara m ọfọ ọnwa ọhụrụ ọma o wee bụrụ ya ahụ na m nke gị Chinechere m si ọgba akụ zibata ozi ya ọsọ uche ka mkpụrụ obi nna gị zuo ike na ndokwa ya gazie a na-agakwa na-aga ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ịbọọla chi ye ị ka nọ ya o tiwela pịọm ọ n'ebe ahụ ịbọọla chi ụtụtụ ọma Abuja ke Abuja ka ị na-esi n'eke dakpọ okwu ga-amaka n'ụtụtụ esi na Tinubu asị na ọchịchị Tinubu emenyere Ogwugwu emenyere Anosike ọkụ ya ọ bụ ihe ọchịchị etiti kwuru emenyekwe ndị na-eje n'ụlọ ọkụ ya but the problem anyị ahụbeghị Ogwugwu ya fọkwara Anosike ma ọkwara ndị na-eje n'ụlọ n'ebe anyị na ọkụ ịghọtago ịkpọchikwara n'ebe ndị arụ ha ụzọ na ndị emere ihe na anyị nwere ka ama m ka a kpọrọ ala Igbo anyị ebe ọkụ ya anyị sokwa ebiri beta anụchapụ m ebe ka anyị unless maka na akpọ ka anyị akpọ then ya were otu ochi na-emere ihe appointment niile ndị o mere ọ dị Yoruba ma ụzọ ha na-aha arụ ibi na agụ Hausa ọrụ kwara ụzọ ebe ahụ otu esi akpọwa ya nọọ ebe Yoruba kpọọ appointment ebe Yoruba niile kọwala họla service chiefs all of them positions dị important na Nigeria enwekwara ike mee kọmitii mmadụ isii onwe otu onye Igbo ga-anị anyị akwa oche ga-emere nwa Ogwugwu menye Anosike manyekweda nne je n'ụlọ ọkụ ya anyị dị ka ndị agụpụrụ agụpụ biko si ya gosi anyị nwa Ogwugwu gosi anyị de nne je gụkwa anyị nwa Ogwugwu na ndị nke ọzọ ọkwa ịghọtago ka anyị kedu oke ka anyị n'ihi na anyị ahụbeghị ndị a niile akpọ ahụ ebe ka anyị ebe ndewo ya ụmụ na amụ nwa ya baala bakiad ka mụọ nwa anyị ahụbeghị nwa ọ mụrụ ya gaziere gị nọ Awoja ịbọọla chi ye Ebola chi Uchenna ụtụtụ ọma nwoke ọma onye na-ekwenye bụ Evangelist Austin Ben nke na-eche ụmụgụ nwa na-agba biko nwanne m kara obi nụ na ndewo otu ụlọ osi na-adị nwa ga-eli nna ya ọ bụghị nna ga-eli nwa ọwụ nna ga-eli nwa mba kama ihe anyị na-ebere ihe eji eme ya ma Chineke ga-arọpụta ihe a ga-eji wee mee ya nụ na ndewo ganyere ga ka onye nwaanyị gbaa gị ume dịka ihe na-ekwuga na Tinubu chi na ya emeghe na ọchịchị ya menye nwa Ogwugwu mere nwa Anosike anyị ahụbeghị nwa Ogwugwu ya n'afọ ka Anosike be enwere ha gụtara nga ha onye ahụ ogoro ka m chọrọ ikwu ndị niile otu ile ọkpa
mmanụ ole si South East ma ọ Imo steeti ma akụkụ ebe ka nyebe onwebeghị na uru anyị ara n'aka Tinubu ma ha dere aka ha kụrụ aka na deri irechi onwe ihe ga-eme ha lele ndị Igbo anya ma okwe ka ndị Igbo na-ega ebe ahụ ma otu ihe ruola anya ebe kama ọ ka anyị si ebe ojemana ha onye kwuru ha ahụ o jikwa anya ya o chekwara echiche o lejikwara anya ama ka ọ bikọs afere ya afọ ju akpa ya ọnụ afaze ekwu ma ọ sọrọ ya ọ makwachi ihe na-ekwu ha ahụ ndị mmadụ nọ anya na-ahụkwanụ ntị na-anụ a na-aga ije na-ahụ ele ihe ọrụ n'anya akụkụ ebe o jichi anyị kelego oke kama ọ naanị imegide anyị mmegide ihe kwuhakwulekwu ahụ ọzọ ndị Igbo adịghị happy with you udo dere gị ndewo ya gaziere gị n'ezigbote ọyị m ka ọ dị ahụ na m ozi gị n'ụtụtụ a Innocent onye ma ụwa ọsị Uchenna ụtụtụ ọma ewu na ọ dị sọrị maka ọnwụ nna m na nkara obi nwanne ya nwoke ọ sị ka mkpụrụ obi nna m ahụ zie ike na ndokwa amen ahụna m nke gị Jen obi nwanne ọsị Uche biko na nkara obi o Chineke mazụchara ihe niile ka mkpụrụ obi ya zie ike na ndokwa ahụna m nke gị Orindo Ugo Steve Bright ọsị Ugo Uche biko nkara obi maka ọnwụ nna m na onwe ịdị ihe jikọtara ya na ọchịchị Tinubu n'ụwa ọ dị ego ịbọọla chi ye ụtụtụ ọma biko kara obi maka nna gị nwụrụ na ndewo dịka ihe Tinubu kwuru si na ya eme ogwe nwee na ụnọchi ike ebe chekie ị ka nọ ya anọ m ya lee otu o ji wuru eziokwu a na-egbu mmadụ na ugwu Hausa na-egbu mmadụ na Borno na-egbu ndị na Imo steeti na-egbu na Abia na-egbu ebe niile so ihe njikọta ewu na ọchị emenyere nwa ogwe emenye nwa ọnọchi ike na ọchịchị ya bara na onye ọbụla ihe a kwetara m na ọ bara na onye ọbụla otu o ji bụkwa na onye ọbụla ọ na-egbu ndị Awụsa na-egbu ndị Yoruba ị ga na-anụ na egburu mmadụ ebe dị otu a o menyere nwa ogwe menye onye ọnọchi ike so ya wụrụ ya ka anyị ghọta otu ahụ hapụga ndị a ihe akụ iriga ha na omekwe ka o mee nke ọzọ so Uche nwee ndidi maka ọnwụ nna gị ndewo anwụchiri ọchịfụ okpe ọmụmahị mbiri ndewo ya gaziere gị nọ o wee bụrụ ya ka ọ dị ahụ na m ozi gị kedu ebe aha gị ahụ gara injinia Dr. Onyema onye ukwu isi avụ nke dị na kansụl ime obodo Ore West zibata ozi gị isi ụtụtụ ọma Uchenna nwa gara mma ya zụziri nke ọma ọkwa ya ewe ozi gị ahụ agaala elu ọ sị biko na nkara obi maka ọnwụ nna m ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa na ọ bụghị gọọmenti Tinubu onweghị mgbe ọ rụrụ sekọnd Niger Bridge ike gwọrọ ya gaziere gị nọ wee bụrụ ya ahụna m nke gị ebiri m Stella ọsị Uche biko nkara obi wee bụrụ ya ahụkwala m nke gị Olivia Ndidi Amadi ọsị Uche ụtụtụ ọma ọ na-ezitere m ozi nkasi obi nke ya na Chineke gọzie m o wee bụrụ ya ka ọ dị ahụna m nke gị kedu ebe aha gị ahụ gara Chinenye Mimi Ụzọakọ ọ sị bikokwa na nkarakwa obi ka ọ dị Igbo marụ nze ma ọzọ asị ọta nkwebido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe ọkọ nyụrụ sị wụsara ya ọwa ọ bụ n'ebe a ka m ga-enye ya rịkọm maka na n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ụtụtụ a ka ha nwee ike kọwara gị ihe kpọrọ ha ije chetakwa na mgbede taa ma ọ kụọ elekere 5 kpam aga m alọghachi ikekwe mụ na Anịtachidere Eze maka ihe omume anyị bụ ije di na nwunye bụ ebe anyị na-ana eleba ya anya bụ ihe na ihe ọ ga-abụ anyị mee nnọọ alụmdi na nwunye amagbuo onwe ya n'ihi ya nọrọkwa ebe ahụ emekwala ngagharị. It starts on the bed. Mama Teresa. Ya na anyị n'ọsọ nyicha gozie.